Soludo ndị anyị nọkwa risk n'ọba n'ụtụtụ ka PG ọba gbolu ụmụ be ya niile wee bịa wee soli ndị anyị ncha niile sị ka anyị jebe ebe nwere anọ mebisa ife anyị jekwa ebe ahụ wee fụsị ife ndị a niile ụmụ ikolobịa ha wee tụọla wee kụba anyị ncha niile ife ọgwụ ọsọ ka anyị na-agba ọsọ ndụ anyị o ndị Igbo anabatakwa ndị Igbo n'ọba ndị ọba na-achụkwa anyị ofu o fa agbalụgwekwe chairman anyị wee jeba ya ma ebe ya bụ wee jeba chairman anyị bụkwa onye Anambra State ya na onye nke a na-agba Ekene onye Ebonyi steeti ndụ anyị dịkwa risk ọsọ ka anyị na-agba n'ọba onwekwa ihe ma imelu ndị ọba property ndị Igbo na-anakwa n'iyi n'ọba ndị ọba anabatakwa ndị Igbo Soludo anya afụjikwa ya n'ọba nekwadị ndị mmadụ ebe ha na-agba ọsọ ndụba Soludo ọkwa ọsọ ka anyị na-agba n'ọba ga-ekwanyela anyị aka o anya makwa ibe iji anya anyị wefu n'ọba Soludo biko anyị na-ayọ gị ọkwa maka vidiyo emelu wee gosi ebe ha na-ekpobicha ebe ndị mmadụ lụrụ ụlọ mana ebe niile ha na-edochi ụzọ ha wee na-atụgharị anyị fa nọkwa n'ilu anyị na-ekwe n'okene ka anyị ga-ama ndị bụ ndị ọba fa bụ ogbere chairman anyị wee pụ anya ma ebe ha bụ wee jebe Soludo ndị anyị tọkwara atọ kpọtara anyị ọsọ enyemaka o Maazị Ekene Celestin ife Maazị Ekene Celestin bụ chairman ndị Lionel steeti onye nwa bụ ife kwuru ebe a lụchiri steeti ebe a na-azụ ezi fati gachakwala ya alụ wee kpụrụ ha ncha niile wee pụba biko Anambra steeti gọọmenti na-enekwa na ọkwa ụzọ dị ife anụ ndị ọba wee dara aka wee lee ụzọ ndị mmadụ si aga ụzọ a nọgwo for years and ndị niile nọ ya kịta awalgota n'ilu ya mmiri na-ezozi na-agbasị na be ha bikọs na afọzụ ụzọ mmiri afọzụ ụzọ o si eme gịnị o si aga anyị eje na lokal gọọmenti bịa maakị sa ife ndị a niile maakị ama ilu maakị azụ fain iwu na anyị ewepụ ife a anyị chebe ife anyị na-anụ na envelopu ejego lokal gọọmenti anyị afọ ọsịkwafa anyị gakwa ọka sị ka agbelu ndị ọkụ ugwu ife Soludo ji onye fe ọrụ bụ onwe ife adịrọ mma na Anambra steeti ha megene fa wepụ ya ndị ọka wee sị anyị na iru na anyị ewepụ ife a over foremost anyị anụkwa ha anyị kpọ ha na kọl fada epik kọl ife anyị ji ekwukwe ya bụ Soludo anyị na-abịakwa ime protest n'Ọka ihe anyị na-afụ n'ọba liri nne o liri nne ihe Soludo bịa ka o dozie Anambra mana ndị niile o tiri n'ọrụ na-eme anyị aka otu onwe ha anyị na-aghọta most kọmishọna Soludo tiri n'ọrụ na-eme anyị aka otu a ha ji envelopu na-eme anyị otu a ife anyị jikwa ekwu ya bụ anyị achọghọkwa nsogbu mana ihe anyị na-ekwu bụ amala ife mere onwegwe onye nke edochi iru bịa onye na-alụ ụlọ onwe ezigbo iso esi weba bịa ọmama jet ka ọ eji webanye ka ụgbọkọ eji wee gafee so ife anyị jikwa ekwu ya bụ we are going to Ọka anyị ga-abịa Ọka life so ọ bụrụ isi ndị asụdebe Anambra steeti akpọọ na gị ndị otu ga-abịa ebe a na nweghị ihe mere ikwu ha nothing kpọọ gụmitiri kịta ide pikisi kọl anyị we are going to meet Soludo live and direct onye ọbụla elele ụzọ anụnwa ga-abịa ka ọgwa ndị Anambra steeti olugbo ilu ụzọ elecha na ama lebeza ụzọ so ife anyị jikwa ekwu ya bụ na ekweghị igwe ndị mmadụ ebe ha lụrụ ihe a ka anyị na otu aka esi elu ụzọ ndị ọzọ ọ bụrụ gbasọ nke a o nwere ọzọ elele mana ebe ndị anyị na-ejikwa ebe anọ ka anyị wepụta ya so ndị Anambra na-ezigbo ihe anyị na-afụ na Anambra steeti ọ ife kwesịrị ka ọ bụrụ ekwuchakwa so adịmụnwa bụ n'obodo a abụ onye Enugu na-ege esi wee bịa na were foundation gwachite iru geeti ebe mmadụ ebe ntị abanye na so ọ bụzie na mbụ moto na-aga nga ba nchukwu ebe a naghị ekpochikwu ya ka anyị na-akpọ ha naghị ekpochi edechiri iru geeti ngeche mapụzikwa ọzọ onye mburu moto na-abata nga abụghị moto wee na-apụ dekwana ihe a na-eme ebe ahụ ihe adịrọkwa na mma Fegwu foundation aba and aba abụ ụzọ according to them aba abụ ụzọ street aba abụ ụzọ mana ha agbachido ya lesasị ebe a bịakwa ole ilu be mmadụ ọ dịrọ mmadụ mba ọ bụrụ ọkwa m go ka m ga-esi wee go ngoro ebe a mgbache geeti ebe m ga-esi awa na-abanye dị na so that means this man na house ya ebe a obi ebi n'obodo a ogolo na-alụ n'ebe a so ha bịakwalekwa nke a ifugo na-alụkwa ife ebe a I think so. Na-apụtazi ka m ga-esi wee na-apụtazi nwanne ebu moto aba ọ ngọrụzie ngechikwa geeti moto a it's not possible na a ka ga-esi wee mee ka ụlọ mmadụ na geeti n'ebe a na-achị ka ebe a ebu moto ya ba so that means onye ọzọ egologo ebe a hiru ebe a lekwa geeti mmadụ gori ya na ya ka foundation these people ejego report all this to government are going to condemn all this thing but the government do not want to take action. So I was so surprised this morning. Anyị kene m unu ihe anyị ji nọrọ ebe a n'ụtụtụ a bụ na ebe a street ebe anyị aga n'ọba ka anyị nọ na Living God Landlord Association
I put on go to street I na December last year. I just as no window for the area. I nekwa na last week ọ bụ na erekwana ebe a. So I na-eti mkpu ka anyị mara ma anyị ga-enweta enyemaka n'ihi na ihe ka akarịa na. So ọ ya mere anyị ji nọrọ ebe a n'ụtụtụ a. Ị na-ekwu na abụ na aba abụ ụzọ before. Ọ ụzọ street. Aba abụ ụzọ. Anyị ruru gate tinye ya. Aba abụ ụzọ ka ọ bụ. Yeah. So ha bịazie lebezie ụzọ ebe ụzọ. Mana ọ na-ejekwu gọọmenti. Anyị ejekwa ma local government. Ka ife ndị gọọmenti kwuru about it. A na-azịkwa anyị nkwa. Ha bịagode remove. Okay, ha go remove ebe a. Ma kemgbe ha dị remove kedu ọwụ bụ ihe America mgbe ahụ. So mana ke onye ke ndu na-ele this thing. That's no chairman na chairman ụmụ Ogalede involved. Chairman ụmụnna. No ụmụnna rere ya. Ụmụnna rere ya. Ọ ya anyị nọ. Mana aba ụzọ ụmụ saga before. Yeah, ụzọ anyị saga. Mana ha abazie Boshwe lezie. And since then no na-ekwu nothing happen. Anyị na-ede ma petition ọ ya mere. Okay, nso wa bro. Unu n'anya ọ ga-ebido United o nwere ahịa ehi ikwu n'ime ebe a. Ọ kọsụ ndị United 250,000 iji kwe. So ọ nwere wonde m na-aga wee mbụ ka agbasịla aja n'ụzọ. So na-enwe anwụrụ si na-achọghị fil ebe a. N'ọdụ oyi na ọka moto kwụsị bịa ka e nwee ike idochie. So ọ bụkwa ibe anya mmiri n'ebe anyị nọ. Because họteelụ dị ebe a sometimes na-eme ebe a na-apụ ọkụ dị road. Anyị bịaja isi ebe a gafere. Mana today ụdị bụ adrọzi. So anyị na-ayọ Anambra State gọọmenti ka ba bịa nye aka. Ọ bụrụ na ndị steeti enwere ọpawa itinye mana anyị sị ka gọọmenti jiri aka wa jọji. Ị na-ana iwu gota ihe gosiri n'ụzọ. Ị na-ahị ya awụpụ mmiri zobie oju everywhere. Ndị bi ebe na-elu mmiri nwere na-apụ ebe ọ bụ na enwere ụzọ before. So anyị na-aya Anambra steeti na-ayọ okwu kọmishọna ọ dị n'aka ka ba lụọ ọrụ ha dịka ndị bụ ndị oyibo. Because amarọ m na ya enwe gọọmenti ịbịa tijeliwe mkpụba na-ekili gị ọ bụ na o nwere ego enyeliwe ba nwechere ego a bak. Because na udo ose dị na ọ bụ na gọọmenti alụrụ ọrụ anyị alụkwa nke anyị. Asị m ka ọ dịla ọbụla mma daa ụmụnne m akwụ m ebe a n'anya mmiri. Because na ị na-anya na ihe abụgota ị na-anya ebe a na ihe abụ na-eru gọọmenti ka anyị kwụ. This place edochiri bụ ụzọ. United nwetara 250,000 enwe kpodosbi na awi n'ụzọ. Anyị na-enezi anya a na-agba aja anyị na-enwe anwụrị na ọka edozila ụzọ amara na elego the place na ọka edochie. So anyị na-ayọ gọọmenti ka anyela anyị aka. Anyị ejego ụgwọ ọka nke gbalụ anya mmiri bụ na ndị ọka nyere appointment na anyị abịa ka awụ the place. Anyị na-echezi wee lụta nothing. Anyị na-ayọ ndị bụ ndị ezigbo mmadụ n'ọba maka anyị ma na enwe ndị ezigbo mmadụ n'ọba ka anyị aka because na anyị anọrọzi ebe elewegolu street abịa ele. So ọ ibe anya mmiri ka ọ bụ dịla anyị asụda bụ na enyere na rịpọtụ na o nwere ebe a na-alụ n'ọzụgbọ ọ na-etekiri ọtaim abịa akụwụ na mee everything mana ọwa ka anyị rịpọtụ ka wa bịa lụọ ọlụ o nwere onye abụrụ amara m aka azụ ka valisa. Anyị na-ayọ gọọmenti Anambra steeti so n'udo na ndị bacha ya alụ ọlụ ka wa gbatala anyị ọsọ enyemaka because na uwe ndị mmadụ ya apụta ọbụla edochighị iru ubie. So ọnya nwa ka anyị nọdụ taa na-ayọkwu ndị bụ ndị ezigbo mmadụ n'ọbara anyị ma na enwe ndị ezigbo mmadụ ka wa pụta na iche bụ na ibe niile gara ụdị kwesịrị. Ihe a bụ ọba ka anyị nọ ihe a. Biko nke a bụ ihe ndị ọba ihe bụ ihe anyị na-afọ n'ọba ọnọgide ụzọ egwube aja n'ụzọ. Ihe a bụ main road ebe anyị si aga unu n'anya ebe anyị fụ ya na ihe a bụ main road anyị si aga. Ngwa nene egwugide gị na from ihe na-agbugide anọ nwere ebe moto si aga. Ngwa nene ebe akịta moto ọbụla si ebe a daa na moto ahụ aka arọtazụkwa ya ọzọ. Nke a bụ fensị mmadụ n'anya na ihe a bụ fensị mmadụ dị ihe a. Fensị ada na ada na ukwu fensị ka ejikọta pila gwugide na-ekpe aja ele na-ekpe aja ele ọkwa ekporo aja ele. Ọ bụrụkwa ndozi na ikuru aja ekuru istori anyị na-edozi obodo edozi. Ọ bụrụ mmebi ka ndị ọba na-emebi obodo fa. So biko n'ihe abụọ ndị asị ka ndị Anambra State gọọmenti kpọtara anya ọsọ enyemaka na anyị na-afụchi anya n'ọba ebe anyị nọ. Biko nke abụọ na ihe abụ ụzọ nke abụ ụzọ dị ya na-egwu kwesịrị be mmadụ. Oke na onye nke kịta na ka ebe onye a esiwa ababie ka ebe onye ka esi ababie na so ya ka anyị na-afụ n'ọba sinsi si ya ka anyị na-afụ n'ọba. Biko a na-aja Anambra State gọọmenti kpọtara anya esi enyemaka na atọkwara atọ n'ọba ebe a.
nke a bụ ebe moto si abata, nke a bụ pilam, nke a bụ fensị mmadụ na-ekwurekwu ewu gasịrị ya nwezi ebe anyị si aga onye bịazi ọpaka moto ya n'ilu anyị ebuzi moto anyị n'isi nke a bụ ụzọ okenekwa ebe enu na-arụchikwara ebe enu arụchike akwa mejọ road anyị si aga ti iwe ọchị ebe a na ụzọ a na nke a bụ ụzọ ọ dị etu a wee ruo n'isi ebe a nke a ebuzi ụlọ ọrụchie na main road nke akpụrụ isi ụzọ ndị ọba jọs kpụrụ isi ụzọ anyị si aga lụọ ya ụlọ rịọrọ anyị ụlọ ezi ebe anụma nke a wee ziga na-azụ ebe a ma mụ aghọtaghị m onye ahụ nwezi ebe ndị bi ebe akịta nwe ụzọ ha si aga arụchigo ebe a ụzọ na weri rụrụ ebe a na-azụ ezi ọ dị na mma mgbe okwu ofu Igbo ka anyị nọ ka anyị dịzi bụọ na ụzọ ebe esi aga na ụzọ ka akụgidere aja nnọọ na onye nke anụcha bịa kịta nọ nwe ebe onye esi aba ihe abụọ na mmadụ na-arụ arụ dị ya nke a bụ be mmadụ nwere ebe onye anyị esi aba striti abịa bụrụ ọkọrọ anyị striti na a na-were ọ na-ezi luchieri anyị biko na Anambra State abịa bụtara onye sị maka na a tọrọ atọ na ọba ebe a anyị na-eme ka ndị Anambra State fụ the kind of erosion anyị na-afụ na this particular place. Onye nwe anọ anyị akpọghị ya several times si ya bịa afọ ihe na-eme here. Ọ naghị ege anyị ntị ihe ọnọdụ ire sọnsọ aja ogbo aja ore anyị nwa bụzi ndị bi ebi anyị rụcha ọrụ na ihu na ebe ya afụkọta nke anyị rụgoro arụ mana duto aja na-ekpocha osi n'okpuru wụọ dị ihe anyị rụrụ mebisie ya ọ bụrụ a waste of money ya ka anyị na-eme ka ndị Anambra State gafụ ihe a that na the thing is too much and na the thing emebizara ọtụtụ ihe ị na-aghọta the thing emebizara ọtụtụ ihe si kenebe ya anya maka na ihe anyị na-afụ ebe a karịzịrị anyị anya a na-ekpe aja ebe a steji ere mana no contribution for the development of this area nọ ikpo sọnsọ aja wee na-ere ya ka anyị na-ayọ ma ndị ọba ma ndị gọọmenti Anambra State ha bịafere ihe na-eme ihe na the thing akarịga anyị nwa bụ ndị bi ebe a aka and onwe ozi anyị ma anyị na-eme ihe